The international nwoke ọgwụ. The nwoke ọgwụ. Kedu kwe ke pakwa. Prince Kanze pia me go shimje change. You send them international Indonesia rupiah. Rupiah go Indonesia. Onye jụrụ akpa? Change ego ju akpa mara m na ego gbaite. Prince Kanze no dogu na Jakarta. Even okay. Ai black beauty ebony. Ogelege na ọ bụ na ọ bụ nwaanyị ibe mana nwunye ya na izin. Hey! Wow. Na achọzi m ka m bụrụ nwaanyị ka o date m ka nne Kidi 1000 jụrụ akpa. Bawo, ọ bụ 1000. 5 naira ka sifa change elu m na like obere ego. Wow. Tata u buy den osi mu gba olili na Nigeria mu libe ilu obe m atọchago m kanopi. Aya agbakwu club na be m. Nwoke ọgwụ ụmụazị ya anafụkwa ya akpa ele nshi. Ụmụazị na fuma akpa. Ha. Apa m ya ka ballot box. Onwero ya mana aye chọ n'ọlụ election aye chọ n'ndụ anyị. Prince Kanze. Bịa dupu ka anyị na official. Prince Kanze arika ya wali oji. Inwe ekpeli. Nsi na ọwachagoli ọjị bifo ikwuole. Jaka osim na Rosa na bịa na ma bịa Jakarta Indonesia. Ha! Ihe je. Luze ba ụmụ nwaanyị kpakwu. Nsị gị.